In thanksgiving for a new car at St. Charles Lwanga Catholic Church, Okwa-Onicha. So that he can pray for you. Listen. With hearts full of joy, Reverend Father Odunukwe blesses the car and everyone present. Sewa ENT TV was live with the CEO of House of Sewa Entertainment in the person of Cletus Calvin Oche. Enter into you and remove all sicknesses, all infirmities. The life of God will also grant you total healing. The life of God will also grant you. So congratulations. Any of the two. Ikonyi verse Psalm 24, verse Psalm 168 and Psalm 127. Psalm 127. So, honorable, verse Psalm 18, 18, 1 to 8. Thank you, Father. N'afa Chukwu ji ike na nke Yesu Kristo ma nke dọmụ mba n'ike nke Chineke nke na nke Yesu Kristo n'okwu nke Chineke ji ike. Ife omimi nke afụfụ nke ịkpa na-ebelebe oke n'isi nke Jesu na anyị nwere anyị ekele eze ndị Juu eze nwanyị gwa Maria. Anyị kwụrụ ọtọ. Mere anyị ebere, mere anyị ebere, n'ihi na anyị emehiewo. Onye nwe anyị mere anyị ebere, o Chukwu. N'anya na mmụọ nke chi karịa batara site nsogbu ma ọ zụta site nche ọbụla maka otu gbanwere ọnwụ ndị na-elu na aga n'elu Chineke dozie ụmụ ya maka otu na-ebe nke chi obi ike na ebe mmasị. House of Sewa Entertainment. Sewa ENT TV, promoting African culture, custom, and tradition. If you love what we are doing and you want to support what we are doing or promote and advertise through this medium, contact us on the numbers displaying on your screen. To watch more videos, visit our social media handles, subscribe to our YouTube channel at Sewa ENT TV.